ndewonu ndị bịa na-ele onyonyo nke ahụ mgbe m na m na- m na- m na-emụta asụsụ Igbo. um m kwuru okwu gbasara ya ugbu a agaghị gbaa uru. M ga-ebido ozugbo ka m mechaa ọrụ nke taa. Unu nwere ike gaa lee onyonyo ndị ọzọ mgbe m na-amụta asụsụ Igbo. Ebe ndị ahụ, vidio nke mbụ, vidio nke abụọ, vidio nke atọ, ha ncha wee ebe m na-ekwu okwu gbasara ihe m na-eme, gịnị mere ka m ji akụzi onwe m asụsụ Igbo, gịnị mere, kedu otu m na-eme ya. So unu nwere ike jee ebe ahụ nụrụ ihe m kwuru gbasara ya. Okay, ka anyị bido. ezi nwanne m onye mụ na ya na-anọkọ n'ụbọchị taa, ezigbo ohere ọzọ abịarala mụ na gị iji tụgharịa uche na ntụgharị uche nke okwu nke ezinụlọ. Ka Chineke nọnyere gị, ka Chineke nọnyere m, ka Chineke nọnyere anyị niile, ka ọ na-edu anyị ụbọchị niile. Ya gazie, anyị abịala n'ọzọ. Isiokwu nke m ga-achọ ka anyị tụgharịa n'ụbọchị taa bụ nke na-asị, Chineke na-ahụzu ihe niile. Chineke na-ahụzu ihe niile. Otu ọ dịrị gị ugbu a, Chineke na-ahụzu. Otu ọ ga-adịrị gị echi, Chineke amarawo. Ihe ọ bụla nke na-eme na gburugburu gị, Chineke na-ahụ ya. Ọ bụ gịnị kpatara m ji na-ewelite isiokwu a n'ụbọchị taa? Ọ dị ọnọdụ nke mmadụ na-enweta onwe ya, ọnọdụ nke ịgba anya mmiri, ọnọdụ nke ịta ikikere eze, ọnọdụ nke ọ bụ ile anya n'aka nri ga-ahụ na ọ dịghị onye n'ebe ahụ, gị ile anya n'aka ekpe ga-ahụ na ọ dịghị onye n'ebe ahụ, gị ile anya n'iru ọ dịghị onye nọ ya, gị lee n'azụ ọ dịghị onye nọ ya. Mgbe ị na-elegharị anya ndị a, naanị ihe nke mechiri emechi bụ anya nke ime mmụọ, n'ihi na anya nke elu ahụ a nke mụ na gị ji na-ahụ ụzọ apụghị ịhụ na ọ dị onye nọ anyị nso. Ọ bụ ya na-akpata obi anyị na-eji ada mba. N'ụbọchị taa, ọ ga-amasị m ka anyị bido were anya nke ime mmụọ na-ahụ ihe n'ụzọ dị aṅaa. Mgbe gara aga, ọ dị otu nwa okorobịa nke a mụrụ naanị ya. Nwa okorobịa tutu ọ na-amara ihe, nna ya nọkwaghị, ma ọ dị ntakịrị ala nke nna ya nyere mmadụ n'ibe, ma ya adaba na nwoke a anọkwaghị. Mgbe nwa ya ji tolite akọ akụkọ a n'ime ntị nwatakịrị a, ya anụ ya. Mgbe o ji hụ onwe ya nna ya agbalitatụla, nwa okorobịa jụrụ, ọ bụ ego ole ka nna m ji nyepụ ala a? E mere ka o doo ya anya, ya wepụta ego a gaa saa ala ahụ. Mgbe o ji saa ala ahụ, ya bịa gwa onye nke nna ya tọrọ, si ya, nna, lekwa, asaala m ala ahụ. Nwoke ahụ asị ya, ọ bụ gịnị ka ị na-agwa m? Gịnị ka nna anụ? Asị m na asaala m ala ahụ nke nna m gbara onye a n'ibe. Nwanne nna ya ahụ sị ya, abakwala n'ala ahụ. Gị onye mụ na ya na-atụgharị uche, nwoke a sị nwa a abana n'ala ahụ, kpebie na nwa ha ga-aba n'ala ahụ. Ma nwa okorobịa asaala ala. Mgbe eji alụ ọlụ ubi rue, nwa okorobịa banye ebe ahụ, gaa rụọ ọrụ ubi, kụọ ihe dum ka o kwesịrị ịkụ n'ala ahụ, mee ihe dum ka o kwesịrị ime. O ruela mgbe a ga-ewe ihe ubi. Tutu a na-amalite iwe ihe ubi, nwa okorobịa gbajiri nwụọ. Nne ya bee elu bee ala, hee aka hee ihe. Ọ dịghị onye mgbata, ọ dịghị onye nkasi obi karịkwa Chineke onye bi n'elu. Ma ihe m ji na-ewepụta isiokwu a n'ụbọchị taa bụ na ọ dị ọtụtụ ihe ụfọdụ anyị na-achọ ime, ma ọ ga-abụ ihe ziri ezi. Anyị agaghị enwekwa n'ike tụlere ya mmadụ, si lekwa ihe anyị chọrọ ime, ebe ọ bụ na obi anyị asịla anyị mee ihe ahụ. Ikekwa ya bụrụ onye anyị gadara ịtụlere ya bụ onye ga-asị anyị, onye ahụ ọ bụkwa na onye gịnị mere na-anapụta ihe a? Mgbe nna ya dị ndụ, nna ya ọ kpatakwara nụ gịnị? Ahụọna m ebe ụdị ihe ahụ na-eme.
ọ bụ ya kpatara m ji na-ekwu okwu a n'ụzọ dị otu a. Ma nwoke a chere na iwepụ nwatakịrị a n'ụzọ bụ naanị ihe bụ mkpa ya ewepụ nwatakịrị ahụ. Obi adịghị ndị mmadụ mma, ndị anya na-eru ala, ndị chọrọ udo, ndị chọrọ amara n'aka Chineke, ndị na-ahụ ụzọ. Ọ bụ ezie na ọ dị mkpụrụ mmadụ ole na ole ndị ga-asị ya ọ bụkwana ma gịnị eme. Ma ebe ọ bụ na ọ dị ndị ihe a na-amasịghị, n'ezie ọ masịghị Chineke. Ndụ a anyị chere na ọ bụ nke anyị ji aka anyị weta, na ọ dịghị ihe pụrụ ịkpatụ ya aka. Ọ bụrụ na ana m eche echiche n'ụzọ dị otu ahụ, o kwesịrị ka m chegharịa n'ụbọchị taa. Ama m otu m si dị ndụ, ama m otu m si bata n'ụwa a, amaghị m ụbọchị ngaji gabiga. Ka nke a na-edu mụ na gị na anyị dị ndụ taa apụtaghị na anyị pụrụ ịdị ndụ echi. Ọ bụ ihe mụ na gị ji aka anyị na-ahazi. Mgbe o ruru oge nke nwoke a, onye a mechiri obi napụ nwaanyị mmadụ otu mkpụrụ nwa nke o nwere. Lee anya, gịnị mere n'ezinụlọ ya? Mgbe e letara nwoke a, otu nwa ya nwụọ n'ụbọchị taa, tutu izu a na-agwụ onye ọzọ anwụọ. Otu ha si na-anwụ ọnwa bụ onye nwụọ nwunye ya anwụọ. Gị onye mụ na ya na-atụgharị uche, ịhụbe na iwe Chineke dị ọkụ ebe onye dị otu a dị. Onye a bụ dimkpa kwesịrị ịkpọta nwatakịrị a sị ya, lee, ihe a bụ ihe nna gị, gbalịa otu ị ga-esi wee napụta ya. Ọ dịghị mgbe ọ tụziri nwatakịrị aka. Ịhụ na nwatakịrị a ga-abụ nwa nwere izu ga-abụ ihe ntaji anya nye nwoke dị otu a. Chineke a na-elecha ihe ndị ahụ gbachi nkịtị. Ọ bụrụ na ọ dị ihe na-eme n'ime ndụ gị, ọ bụrụ na ọ dị ihe na-eme n'ezinụlọ unu, ọ bụrụ na a na-emegide gị, gị chee na Chineke a na-ahụ ya, na Chineke na-agbachi nkịtị. Chineke a na-agbachi nkịtị. Ọ bụ ya kpatara n'akwụkwọ Abụọma isi 94, Chineke sị na ọ bụ ya nwanwuo ọbọ, gị hapụrụ ya ụbọ, gaa abọla ụbọ. Gị onye mụ na ya na-atụgharị uche, mụta ilegide Chineke anya. N'anya mmiri gị kpọkuo Chineke. Mgbe ọ dịrị gị na mma, kpọkuo Chineke. Mgbe ị nọ n'ọnọdụ mwute, kpọkuo Chineke. Mgbe ị nọ n'ịta ikikere eze, kpọkuo Chineke, n'ihi na ọ bụ ya bụ ihe niile. M na-agwa gị, ọ bụrụ na ị guzo n'ụzọ kwesịrị ekwesị, ọ dịghị mkpụrụ aka ọ bụla nke rugidere gị n'ime ihe ọjọọ ga-alaghachi otu ọ dị. Jehova ga-agbara gị mkpu, ọ ga-abọrọ gị ọbọ, ọ ga-anapụta gị, ọ ga-ehicha gị anya mmiri. Ọ bụ ezie na a pụrụ ịjụ sị, ebe ọ bụ na ihe ndị a na-eme, otu mkpụrụ nwa nwaanyị a alaala. Ọ bụ ezie na ọ dị otu ahụ, ma Chineke ekweghị ka nwaanyị ahụ taa ahụhụ. Biko, ekpere m abụghị ka ọ dịrị gị njọ, kama ekpere m bụ ka anyị nwee ike chee ezi uche, tụọ egwu Chineke, ị na-eme ihe ọ bụla gị chigharịa uche, n'ihi na onye a kwesịrị ịbụ nwoke nke edowere. Chineke chikwara ndụ ya ka o lekọta ezinụlọ ahụ, si n'ụzọ dị otu ahụ wulite ndị a ọnụ ụlọ ha na-ada ada elu, ịhụ na aha nwanne ya nwoke efughị. Ihe ndị mmadụ na-agụ n'aha bụkwa na aha m efula. Gị onye mụ na ya na-atụgharị uche, biko ka okwu ndị a na-anụ ọkụ n'ime obi anyị, ka Chineke nọnyere anyị. Ọ bụ n'ụlọ mgbasa ozi Adventist World Radio ka ozi ndị a si na-abịara anyị, ya ka anyị ji na-asị, ọ bụrụ na ihe ndị a masịrị gị, ya bụrụ na ị nwere ntụziaka inye anyị, maọbụ na ọ dị ajụjụ nke ị chọrọ ka anyị leba anya, rute anyị nso n'ụzọ dị otu a. Adventist World Radio, PMB 21244, Ikeja, Lagos, Nigeria. Email anyị bụ awrnigeria@yahoo.com, awrnigeria@yahoo.com, maọbụkwanụ gị kụọrọ anyị n'ekwentị na nọmba nke a 08037281384, 08037281384. ka anyị were ohere a nụọ abụ dị iche, ma nabatakwa onye ga-anyawara anyị achịcha nke ndụ n'ụbọchị taa. Ndewo mmadụ niile, awụ m nwanne gị nwanyị Udochi Okeke, na-eme onyonyo ịmụta asụsụ Igbo
unu hụrụ mgbe m ler mgbe m na-anụ mgbe m nụrụ podcast na-ede ihe niile m nụrụ na podcast nke Adventist World Radio. Ugbu a aga m agụ ihe m dere n'akwụkwọ na-atụgharị ya n'asụsụ Bekee. Mgbe m hụrụ ihe aghọtaghị m, ihe na-agbagwoju m anya, m ga-achọta ihe o pụtara na Google Translate. Ka anyị bido. So ihe nwoke ahụ kwuru bụ ọ sị na ezi nwanne m onye mụ na ya na-anọkọ n'ụbọchị taa, ihe ọ pụtara bụ my brothers and sisters that who are joining me today. Ezigbo ohere ọzọ abịarala mụ na gị iji tụgharị uche na ntụgharị uche nke ezinụlọ. So ihe o pụtara bụ this is a good time this is a great opportunity for us to meditate on ihe na-agbagwoju m anya bụ na ọ sị mụ na gị iji tụgharị uche na ntụgharị uche nke n'ezinụlọ. Ihe na-agbagwoju m anya bụ na gịnị bụ nke ntụgharị uche nke ezinụlọ. Ya mere m hụrụ ya, m nwere ike tụgharị ya okwu n'okwu. Like I could translate it word for word, mana ama m na o nwere ike nwee ezigbo ntụgharị ọ pụtara n'asụsụ Bekee. O nwere ike bụ na o wee ofu okwu ga-adịkarịrị mma nke okwu ndị ahụ pụtara. Ọ sị ntụgharị uche nke ezinụlọ. O nwere ike ịpụtara ofu okwu dịka fellowship. Ị mara ihe m kwuru? O nwere ike ịbụ na let's meditate on it. It may not be fellowship now. It's possible that it's not fellowship. Mana ihe m na-eche bụ na o nwere ike bụ ezigbo okwu n'asụsụ Bekee nke okwu anọ ahụ pụtara n'asụsụ Bekee. But ka m hapụ ya, ihe m ghọtara ebe ahụ bụ na the family meditations. Ọ sị na ntụgharị uche nke ezinụlọ. What I'm hearing is just like reflections of the household. Mana amam go I don't know if it's the best translation. Ka Chineke nọnyere gị, ka Chineke nọnyere m, ka Chineke nọrọ anyị niile, ka ọ na-edu anyị ụbọchị niile. So what this is saying is, may God be with you, may God be with me, may God be with us all, and may He follow us always, or may He
ọ dị ka igwe bekee nke mụ na-eje nwayọ nwayọ. Ọ dị ka Google Translate amaghị ihe. Ana m achọ ihe edo pụtara n'asụsụ Igbo, mana Google Translate na-agwa m na ọ pụtara lies maọbụ so maọbụ stab. Ọ dị ka ọ chere na ihe m chọrọ ikwu bụ na idu, mana ihe m chọrọ ikwu bụ edo, dịka Chinadu ka ọ na-edum, Chinedum. Aga m eme ka Chinedu idu bụ vocabulary, ihe okwu kwesịrị mụta n'izu na-abịa abịa. So that's going to be one of my vocabulary words for the week. Ka Chineke nọ ka ọ na-edu anyị. Ọ bụrụ na m ga-agba mmadụ ịchọta ihe ọ pụtara n'asụsụ Igbo, unu ga-eche ebe ahụ ka onyonyo nke ahụ agaghị agwụla. Chere ka m ana m achọta mmadụ nke ga-atụgharị Chinedu n'asụsụ Bekee. Okay, ka m hapụ nke a. Ya gazie, anya ya gazie, ọ na-asị anyị ka anyị call them anụrụ m mmadụ na-ese ka ya gazie, mana ana m share ihe ọ pụtara n'asụsụ Bekee. Google Translate sị na ọ pụtara it's fine or it is well. So, but ọ dị ka maybe it's fine, ya gazie, mana ihe m chere bụ na ọ ihe dị ka ọ na-ekwe ka ọ gazie. Hapụ nke a. It's fine. Ọ ihe anyị gasị n'ọpụtara taa. Now, anyị abịala n'ọzọ. Isiokwu nke m ga-achọ ka anyị tụgharịa n'ụbọchị taa bụ nke na-asị, so he's about to tell us the topic of today's conversation. Ọ sị na topic isiokwu nke taa bụ Chineke na-ahụ ụzọ ihe niile. Chineke na-ahụ ụzọ ihe niile. Now, amaghị m ihe bụ ụzọ, mana o kwuru nke ahụ ụfọdụ oge. Ọ sị Google Translate na ọ pụtara buzz, loud, noise.
ọzọ ọsịkwa ọ pụtara powder. Amamihe ihe ọ na-ekwu. Ka m chọta Igbo keyboard ka m mara ma ọ bụ ụzụ ma ọ bụ ụzụ. Ọ dị ka ụzụ. So o nwere ike ịbụ na Google Translate chọọ ka m tinye kpọm n'okpuru o. So ka m chọta Igbo keyboard hụ ebe m ga-enwe kpọm ka m tinye ya n'okpuru u. Ka Google Translate ghọta ihe m dere, ihe m na-ajụ ya. Okay, here it is. Ihe m na-eji ime ihe m na-amasị iji bụ nke nọ na stars21.com, stars21.com. So nke m na-amasị iji. So ka m nweta ụzụ. Ama m ọ na-akụ ụzụ maọbụ ụzọ, mana o si Chineke na-ahụ ụzọ ihe niile. Ka m chọta ma ụzụ na-apụta ihe pụta na Google Translate. Ọzọkwa ọ sị na ọ pụta noise. So maybe God hears, but it says ọ na-ahụ. O nweghị onye ga-ahụ hụ a noise. You can't see noise. So ọ dị ka ọ ihe m dere nwere ike ọ bụ na o nwere ike ịbụ na adịghị m ezigbo ihe o kwuru na podcast nke a. Ụzụ nwere ike ịbụ ụzọ, mana o nwere ike ịbụ na anụrụ m ihe o kwuru ọfụma. So ka m hapụ nke ahụ, aga m ajụ onye ọzọ ka ọ nụrụ ihe o kwuru mara ma ọ bụ ihe m chere o kwuru ma ọ bụ o kwuru ihe ọzọ. Okay, so ọzọ o kwuru na otu ọ dịrị gị ugbu a, Chineke ahụ ụzọ. But ọ sị ụzọ ebe ahụ. Ụzọ ihe ọ gaghị abụ ụzọ, n'ihi na o kwuru otu ọ dịrị gị ugbu a, Chineke na-ahụ ụzọ. I don't think ụzọ fits in that sentence. Anyway, otu ọ ga-adịrị gị echi, Chineke amarawo. So that one I understand. He said, however it is tomorrow, for you, God knows your future, essentially. God already knows your future. Ihe ọbụla nke na-eme na gburugburu gị, Chineke na-ahụ ya. So God has already seen everything that's going on around you. Or God sees everything going on around you. Ọ bụ gịnị kpatara m ji na-ewelite n'isiokwu ahụ n'ụbọchị taa? Na ihe m amaghị ihe ọ pụtara bụ kpatara na ewelite. Ama m ewelite pụtara ihe dịka I took or something like that, but I want to have a word for it. So kam hapo ewelite obwa kam chọta ihe kpatara pụtara cause. So this is cause. So
Um, Obogini or so what caused me to to choose this topic today? I'm sure that ewelite means choose. Ewelite. Welite. Update. See, I think it's choose. Anyway, come up again. Ọ dị ọnọdụ nke mmadụ na-enweta onwe ya. So he's saying it's the situation that a person finds themselves in. Ọnọdụ nke ịgba anya mmiri, like the situation that makes you cry. Ọnọdụ nke ka itikiri geze. Now here, itikiri, amaghị m ihe ọ pụtara. Ka eze. Amam ka eze maọbụ eze. So, kam chọta ihe itikiri. Surrounding. Ọnọdụ nke itikiri ka eze. It says surroundings. So, I'm thinking it's like it cages you in. When it says teeth, I'm thinking like a cage, but I'm not sure. Kam hapụ nke a, m ga-ajụ mmadụ mgbe ọzọ oge ọzọ ka ọ gwara m ihe ọ pụtara. Ọnọdụ nke ọ bụ ile anya n'aka nri, ị ga-ahụ ọ dịghị onye nọ ebe ahụ. Ọnọdụ nke ọ bụ ile anya n'aka nri, ị ga-ahụ na ọ dịghị onye nọ n'ebe ahụ. So if you look to your right, you'll see nobody's there. Gị ile anya aka efe, ị ga-ahụ na ọ dịghị onye nọ ebe ahụ. You look to your left, you'll see nobody's there. Gị ile anya n'iru, ọ dịghị onye nọ ya. You look to the front, nobody's there. Gị ile anya n'azụ, ọ dịghị onye nọ ya. So you look to the back, nobody's there. So the type of thing that pretty much everyone has abandoned you. Mgbe na-elegharịa anya ndị ahụ, naanị ihe nke mechiri emechi bụ anya nke ime mmụọ. So he's saying that when you finish looking all around you like this, the only eye that is closed is nke ime mmụọ. So I think it's like the eyes of your soul. Ime mmụọ. Oh my goodness. It wrote abortion. Google Translate, adịghị mma. It's not a good, like, ọwụghị ezigbo ihe. Google Translate adịghị ọbụghị ezigbo ihe. Ama m ihe ọbụghị ezigbo ihe. Ana m achọta ime mmụọ. Ị na-agwa m abortion. Iwu onye ọjọọ. Anyway, I believe they mean like the eyes of your soul, like looking with your anya nke ime mmụọ. N'ihi na anya nke elu ahụ, like that's the eyes that are on your body. Nke mụ na gị ji na-ahụ ụzọ, abụghị ihe na ọ dị n'anya nso. I don't think I wrote that correctly. N'ihi na anya nke elu ahụ, nke mụ na gị ji na-ahụ ụzọ, abụghị ihu na ọ dị n'anyị nso. Abụghị ihu na ọ dị n'anyị nso. Ọ bụ ya na-agbata obi anyị na-eji ada mba. Okay, so this is confusing to me. So abụghị ihu na ọ dị n'anyị nso. Abụghị ihu
It's like he's saying it's not to see na ode no anyị nso. And it is close to us, something like that. I'm gonna come hapụ nke a. O nwere ike bụ na mkpụrụ okwu na-asọ ya ga-nye m ga-enye m ndụmọdụ ka m ji amara ihe a pụtara. Ọ bụ ya na-abata obi anyị na-eji ada mba. Ka mma ihe bụ ada mba. It says stand up, Adamba. I don't know if any of this is saying the correct thing. And it's annoying the heck out of me because Google Translate is complete trash. Abatobiai neji Adamba. Obuya na abatobiai neji. Kam hapụ kwa nke a. N'ụbọchị taa, ọ ga-amasị m ka anyị bido were anya nke ime mmụọ na-ahụ ihe n'ụzọ dị aṅaa. And I believe aṅaa means far. N'ụzọ dị aṅaa. Kam chọta ya na Google Translate. Ọ bụrụ na Google Translate aghọta ihe nke ahụ pụtara, aga m ama na ọ dị n'ọwụ nchi. It's trash. It's garbage. It says anga means please, and I know anga is not please. I know anga is far. So this Google Translate is rubbish, guys. Do not use it. So kam hapunka. Osina ya na abatobi anyị na-eji adamba. N'ụbọchị taa, ọ ga-amasị m ka anyị bido were anya nke ime mmụọ na-ahụ ihe n'ụzọ dị aṅaa. So he's saying like today, I would like if we begin to use our eyes, the eyes of our soul, I guess, our spiritual eyes. Okay, our spiritual eyes. So, anya nke ime mmụọ, I believe that means our spiritual eye. So it's our spiritual eye to see things that are far away. So mgbe gara aga, ọ dị otu nwa okorobịa nke a mụrụ naanị ya. So, once upon a time there was a young man who was an only child. Nwa okorobịa ahụ tutu ọ na-amara ihe nna ya nọkwaghị ma ọ dị nta. Okay, so he's saying that when the child was small, when the man was a small child, his dad died. Ma ọ dị ntakịrị, ala nke nna ya nyere mmadụ n'ibe nna ya daba na nwoke anọkwaghị. So it's like when he was small, his father's land was given to somebody Nibeya when his father died. Kamchota, even though Google Translate is useless, Kamchota ma ọ ga-agwa m ezigbo ihe gbasara Kamchota
what's the word I was using? Nyere mmadụ n'ibe ya. Nyere mmadụ n'ibe daba na nwoke anọkwaghị. Okay, aga m hapụ nke a. Ọ dị ka ọ sị na Maya daba na nwoke anọkwaghị. Okay. Mgbe nwa ya atolite, akọ akụkọ a n'ime ntị nwatakịrị ya nụ ya. So when the son grew up, when this man grew up, they told, he was told the story of the land being given. Mgbe o ji hụ onwe ya na ya agba ya to ya tola, I don't know. Mgbe o ji hụ onwe ya I'm going to leave that. I'm going to ask somebody. Nwa okorobịa jụrụ, ọ bụ ego ole ka nna m ji nyepụ ala? So I'm guessing he asked, how much did his father sell his land for, I guess. So that's the end of my reading. Gabu Oku Ta. Asim ana m ekwu okwu gbasara ihe m na-amasị mgbe m mechaa ịmụta asụsụ Igbo, oge ịmụta asụsụ Igbo taa. Ihe ọzọ m na-eji ịmụta asụsụ Igbo ka m sụọ ya, ka m kwuru ihe, excuse me, ka m kwuru ihe n'asụsụ Igbo, ka m ji nkeji 10 ikwuru ihe n'asụsụ Igbo. Ọ ga-enyere m aka ịmụta ya ọfụma. So ana m eji ihe a ịma mgbe nkeji 10 agafe. Ama m ihe m ga-akwuru maka ya taa. Gịnị mere n'ụwa unu ga-amara ihe gbasara ya? World Cup ha na-agba World Cup ụbọchị like ugbu a. Ha na-agba World Cup ugbu a. Nigeria wee mmeri echi gara aga. Eche m na Argentina ka ha asọmpi. They were competing against Argentina. So, kam hapụ asụsụ Bekee, kam sụọ sọsọ na naanị n'asụsụ Igbo rue nkeji 10 mgbe m na-eme ihe a. Ana m achọ ihe m ga-ekwuru ihe gbasara ya taa, maka akwadobe m gbasara nke maka ihe m na-eme taa. Ka m chọta ihe m ga-ekwu maka ya taa. Ama m ihe m ga-ekwu. Okay. Ka m kwuru unu maka ihe m na-eme na wudo.com. So enwe m ọrụ m na-eme. Ihe m na-akpọ ya bụ Wudo. Wudo
bụ uru bụ ihe m na-eji ịkụzi mmadụ gbasara otu ị ga-eji teknụzụ igwe bekee ihe dịka ihe ndị otu ihe ndị ahụ otu ị ga-eji ya na-atụgharị ya ka ndị ibe gị ga-amara ihe gbasara ya. Ludo bụ ihe m na-eme ka m ji ya ekuzi ndị ọzọ ma ọ bụ ndị Igbo ma ọ bụ ndị China ma ọ bụ ndị mmadụ dum n'ụwa mmadụ niile n'ụwa onye chọrọ ịbịa chọta ihe m na-akụzi mmadụ chọta onye chọrọ ịbịa chọta ihe ọmụma m na-akụzi mmadụ achọrọ m ka m kụzi ha otu ha ga-eme ya. O nwere ọtụtụ mmadụ n'ụwa chọrọ iweta ndị teknụzụ nke ndị Amerịka nke ndị China nke ndị nke ọtụtụ ebe weli ya nyere ndị nọrọ n'obodo ha, mana o siri ike ime ihe a. Ọ dịghị mfe maka tutu oge a o nweghị onye na-eme ịtụgharị ụfọdụ ndị ihe ahụ. Ọzọkwa enwere ndị mmadụ na-achọta ọzọkwa enwere ndị mmadụ oge n'oge like ụbọchị ọbụla enwe ndị teknụzụ na-arụ teknụzụ ọzọ dị ọhụrụ. Oge gara aga mgbe gara aga mmadụ rụchaa ekwentị, mmadụ rụchaa onyonyo, mmadụ rụchaa ihe niile ịhụrụ gị gburugburu gị. Onwe onye rụrụ ihe ahụ, mana ndị Amerịka ndị bekee ha rụrụ ihe ahụ tutu ndị Igbo ndị ala Igbo ndị ala Naịjirịa mara ihe ọ bụ. Anyị mara na ha mere colonization na slavery. Anyị niile mara ya. Anyị mara na ha mee ọtụtụ ihe ka ndị ojii agaghị enwe teknụzụ ndị ahụ. Anyị mara ya, ma oge ahụ agafee. Taa anyị nwere ike were ihe ọmụma ndị ahụ na-arụcha ihe anyị chọrọ ịrụ. Ka anyị ji oge ahụ ime ihe anyị chọrọ ime ka ndị ibe anyị were teknụzụ teknụzụ ndị sọsọ ndị ọcha mara ihe ọ bụ. So ya mere ka anyị chọta otu anyị ga-eme
ka ndị mmadụ, ndị ibe anyị, ndị obodo anyị ga-enwe ihe ọmụma nke ndị ahụ, ka anyị ji ya nyere ndị obodo anyị aka. Ọ ihe m chọrọ ime, ọ ihe m chọrọ iji wudo eme, ọ ihe m chọrọ kụzi ndị ọzọ ka ha mere ya. Ịma na atụla m n'ala bekee. Enwere m ike weta ọrụ bekee ka m weta ego nke m, nọgide na ala bekee. The comfort, I don't want to say comfort, dịkwa ọ sị ntụsara ahụ na-etụsara ahụ. Ama m ka ihe a wee ezigbo ihe, ama m, but m nwere ike ịnọgide ebe ahụ, gbachie ndị obodo anyị aka ntị, sorry, na aka dị, gbachire ndị obodo anyị nkịtị. Mana ọ gaghị adị mma. Agaghị m enwe mkpụrụ obi m, agaghị adị n'udo. Ya mere m sị m ga-eme ka ọ bụrụ na m ga-arụ ọrụ, ọ ga-abụ maka ndị obodo anyị. Ọ ihe mere m sị na ka m mee ọrụ nke wudo. Ka ihe m mere, ka ihe m ga-esi ndo m, ka m sị na ndo m pụtara ihe obodo nke nna m, pụtara ihe ọma na-enye obodo nke nna m aka. N'ihi na m nwere ike rụcha ọrụ, nyere ndị bekee ego m, nyere ndị bekee m ọrụ aka m, ụmụọna, kedu ụmụ m kedu ihe ụmụnne na nna m ga-apụta na ihe niile m mere n'ụwa nke a. Oge agwụla, oge agafe, oge ikwuru okwu agafe. So ya mere m ga-emechi onyonyo ahụ ebe ahụ. Ọ bụrụ na ihe m kwuru ebe ahụ na-inwe mmasị na ihe m kwuru ebe ahụ, ihe m na-eme ebe ahụ, biko nyere m mkpịsị aka elu, ji onyonyo ahụ na ndị enyi gị, ndị ibe gị, n'ezinụlọ gị, si ha ka enwe onye nọ n'ala bekee na-akụzi onwe ya n'asụsụ Igbo, na-enye ndị mmadụ aka ka ha ma otu ha ga-enye obodo ha aka wuo teknụzụ bekee, teknụzụ ndị bekee. Ọ ihe m ga-eme oge na-abịa abịa. Ndewonu, daalụ.